Ekenere m. Ee, ndị ka o si adacha. Ana m anụ. Ofu ụbọchị ma Ahịa bịa furu. wụọ mfụ ịnụ na Enegbu. ama m na unu ndị Amagunze na Maka na anaghị afụ obodo a ogo kwada. na-akụ. Maka ọ dịrị anyị mma. Ọ bụ obodo a ka unu na-akụ. Classic clip. Nwanne. Akwụrụ. Akwụrụ nkwụ elu. Ana m anụ. Akwụrụ a na-agwọ aja aja. A sịkwa na nke a na enye nsogbu oge ụfọdụ dị anyị na-ekwu nke eji ibe ahụ nke ahụ bụ eme. Ee, ndị nke a na-asị ime ihe bụkwa ka ọ na-adụdị anyị. Ana m anụ. Classic clip. Ọ bụ nene. Ọ bụ nene. Ọ bụ nene. Ọ bụ nene. Onye ọ bụla ntecha ọgbọhụrụ che ya ọkpụrụ ọgwụ ọ na-ebe nwanne m nwoke egwu apụọ ya n'ọnụ. Ee, ọ dị mma. Afọ gị na-ebe isi agbọ. Okechukwu Ugwuele. Ọ dị ka onye ọgbọ. Ọ bụ obi ba. Ah, ma ọ yiwa. Ndị ofe eji mara ndị Nsụka ebe ahụ. Classic clip. Ana m anụ. Classic clip. Ee, Ana m ekiti. anụ. Classic clip. Classic clip. Ana m anụ. Classic clip. A na-agwọ agwọ, a na-agwọ akịdị, ejiri akpaka gwọọ ya. Ana m anụ. Ei, aka na-eme, aka na-erikwa ụdị a Ahịa aka na-erikwa furu. ya kịta. Nenebe ugo. Maka na anaghị afụ ugo kwada. Ndị nne ha ọ na-akụzikwa ọnụ ha Anyị n'ọkwa ya bụ ebe nsogbu nọ karịa. Ei, Classic clip. ei. Ana m anụ. Classic clip. Ihe ka aka anyị ji asị onye ọbụla nataba nataba na nri osinachi. Eyo, amanụ m na eyo. Eyo, ọ bụrụ na ụgbọrọ ka ụgbọrọ na-amị eyo. Ejikwa ụgbọrọ ahụ agwọ ji. Ei, ei, ei. Ee, latawa latawa nwanne, lata na oge ụgbọrọ na oge akwụkwọ nri ka anyị nọ na ya. Ọ ga-adịrị gị na mma, nwanne ya. Daalụ, daalụ nwanne, daalụ ezigbo mmadụ. Ọ dị mma. Ndị be anyị, nke bụ eziokwu bụ na anyị nwere nri nwere eji ama ndị Igbo nwere nri a na-eri n'oge dị iche iche eji ahazi ya. O nwere ebe a na-agwọ ejiri akwụkwọ nri ihe. Ana m anụ. E nwere oge ogiri Classic sie clip. ofe, ọ na-ekpo sie. Ana m anụ. Classic clip. Ndị ụmụ nwanyị, ndị nne, ndị ọgbara ọfụ, ndị nna, gịnị mere Anyị achọkwa ya. Ana m anụ. Classic clips. Afa gị? Ekele gị. Classic clips. Ọ ga-adịrị gị mma na ịkọwara m ihe Edwin pụtara n'Igbo. Ana m anụ. Classic Gịnị ka clips. Edwin pụtara? Ị ka ehe onye mmeri Chiemeria, Chiemeria, ngwa gaa n'ihu. Agwọ ọ nkashi ka eji Ana m agwọ. anụ. Ahịa furu Ị mara e wee ede dị n'ụdị na ede were ede nkashi. Maka na anaghị afụ ugo kwada. Ehe. Ọkwa ka ọ dịrị anyị mma. Ee. Classic clips. Aka na-eri eru tata anụ a. Nri ahụ ọ ka nọ mbịa mbịa Abakaliki a ga-agụrụ m ya. Hey! Hey! Ome! Ome! M ga-abịa ụbọchị m ga-abịa na ọrụ m agwa ha ka a kpọọ ya dị anyị. Ọ na- Ana m anụ. Classic clips. Igbo were nri maka na ọ na-agba alụọ n'anwụ erie na ndo. Taa isi ka otu a. Ọ bụ ya ka anyị ji uche. Na-eji ihe dị na be anyị. Maka na anyị bụ ọba Igbo anyị. Ana m anụ. Classic clips. Classic clips. Ọ kwado dị ezike. Ana m anụ. Classic clips. Ana m anụ. Classic clips. Ọ dị m aka m nwere okwu God Ezike. Afa gị na ebe ishi akpọ. Classic clips. Biko gwara m afa gị na ebe ishi akpọ. Agụ ebe ka ishi akpọ. Ana m anụ. Classic clips. Daalụ nwanne. Akpara hey, hey, hey. Ofe a na-agba asụcha ya ejiri sịchaa ụmụ ofe. Hey, ya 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 ya. Hey, nwanne Ana m nwanne anụ. ọ bụrụ mgbe ife a niile ka ụmụaka jichachicha eke n'obodo. Ị mara ewe oge a na-ejicha n'ime ọhịa na-atụtụ akparata. Maka na anaghị afụ ugo kwada. Hei, atụtụcha ya ụmụaka jichere akwụcha Ọ ma ụgwọ dịrị anyị akwụkwọ mma. oge ahụ. Mana kịtazi daalụ daalụ. Udo dịrị gị. Classic clips. Daalụ nwanne. Daalụ. Ọ dị mma. Unu anụgoro enwe ihe ụmụ oge esosi enwe ihe jikọtara ndị Igbo. Ihe osinachi ụmụaka too ha dị n'igwe na-ejegasị n'ebe dị iche iche ma ndị je tụtụtagasị ụkpaka enwe ndị tụtụchara ụmụ ihe dịgasị iche iche ma ndị na-eji akpa nkwụ ịga ka ị ga-afụ ụmụaka na-alụso ọrụ ike bụ na ha ma ihe. Ana m anụ. Classic clips. Oge a na-akụzi ụmụaka ka ha na-esi ike, ụmụaka na-esi ike amara ihe. Afa gị na-eme iche akpọ. Ebuka, gaa n'iru. Ebuka, ebe ka isi akpọ m? Hey, hey, ọchụ iyi ozuru ekene onye isi ekene mụ. Ị mara afọ ugwu bụ ndị isi aba. Ọ bụ nna anyị ka ụnụ bụ. Ndị ego akwụ n'ụzọ ahịa eghe ewa. Hey, ụta akwụ. Ee, ka eji mara ụfọdụ na Nkanụ. Ee, ewukwu oge anyị na-ejicha egwu ụcha Koran. Ana m anụ. Ọ n'oge maka ịnọ nwanne m bịa. Ogbunọ, ei, Ogbunọ, Ogbunọ were nụ mmanụ, ọbụ m bịarị n'Ogbunọ. Ana m Na anụ. ma abịa mara na ewe ka esi anụ mmanụ ibe a, na ewe ka esi yee ya. Eshie ya ka abịa wụta mmiri ya. Ejiri agwa uju na oyi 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 na-atụ m n'ọwụ. Akpaghị ọkwa ma nwa gị na ọkwa ife eji mara anyị. Anyị na ọ bụ na anyị na-ata anụ ibe a, anụ nchi na ife a ejiri agwa uju esi. Ee, ndụ ije na agba ije na m Amagunze, ee, Ụgbọka naira akpa ugo Ana m anụ. ma amụrị ma Ahịa furu. ife Enegbu. ndị Maka na anaghị afụ ugo kwada. Ma obodo dị iche Ọkwa ka iche ọ dịrị anyị mma. iji ebe anyị ga-afụgasị ebe ejigasị ụmụ ma nkerefi ịfụgasị ebe ejigasị ụmụ anụ dị iche iche wee na ndị mmadụ ji enweta onwe ha. Ya were nke a. Afa gị? Ee, ekele gị, ezigbo nwaanyị. Ana m anụ. Isi n'afọ gị ụwa agba. Ee, wachi agba na ezigbo nwaanyị mekarịka ada nwaanyị mama ya, Chukwu gọzie ego. Ọ bụ ndị aka ugo bịara nụrụ gụ. Ana m anụ. Ya, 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 ọ kwụrụ onye n'isi. Ọ kwụrụ onye n'isi. Ada nwaanyị, ada nwaanyị, hei, ei, ruru n'isi ndị nke o zụcha ndị ọ bụ ofe ebe anyị a ka ị na-esiri ha gị. Kai! Ee, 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 nwoke be anyị nata adịkwa ya ebutakwa m nkwọ ife eji agbanye igwe enu ya. Mgbawa. Hey, ya, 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 ya. Na nke eji ahụ ijuru, chedebe mmiri na ọ bụ mmiri ya bụ ife na ga-adị m na-achọ. Ee, mụ ụwa ha, mụ ma mụ ị ga-ahapụ m n'oge na-adịghị anya. Ana m agba eji m ọsọ eji m ọsọ agbata. Ana m abịa na ọ na-aga adụ m mma. Ọ na-adụ m mma na ife dị mmadụ. Ee, nsogbu adụ ọba anyị ụbụ anyị ọkwa ibe nna aka ugo ha nna agba. Ana m anụ. Ya na ọbụma nna agba. Ịma na ọ na-abụrụ ewere ebe agbara onye agba na ego onye aka ugo pụta bụrụ ya n'isi. Ehe, maka na anyị bụ anyị zụtawa anyị bụ ọhụ nta anyị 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 bụ ebe ha na-aghara akpa nganga. Ee, ejiji ike ji nwanyị ọ dị mma. Ee, ịgwa gị eziokwu, ndị gboo jikọrọ anyị ọnụ nke ukwuu, ọkachasị ka eji mara nwanne ọ ya bụ agbụrụ anyị na-ekwu onye mara agbụrụ ya. Ndị agbara ma agbụrụ ya mere na akwa sị na ọbara Ana m esika anụ. ọ ga-eji fụ ife onye akpụ Ahịa furu. onye akpụ ugofe ebe a na-emegide onye agba na gboo Maka na anaghị afụ ugo chebe mma ya kwada. na ọ bụ ọkwụ nta ya ka a na-emegide. Oleezi ebe Ọkwa ka ọ dịrị anyị mma. Hey! Ihe mere mana m dịka o si dị, aga m eji nwayọọ nwayọọ wee na m apịachi ya, mana ọ bụrụ na kwuo ya ọsịsọ. Ekele m. Afa gị na-ebicha. Ana m anụ.